Ị bịa ị na-anya ịfụ na ndị Yoruba jikọrọ onwe ha maka ha kwetara nọọ n'Ife ka ha siri bido. Ndị Awụsa jikọrọ onwe ha ọnụ ma na-ekọwa na ugwu ugwu Awụsa kọwakọcha ịnawa Sokoto, maka na onye eze na Sokoto gbọja ha na onye ọbụla ege ntị, mere na ihe ọ na-eme na na-egegoro ihe nwoke ahụ eme gịnị jekwu ntị. Ị bịa n'ala Igbo, sie ike maka ndụ bịa ndụ bịa bịa biri anyị na ịka nkụ ọkwa a na-ekwu okwu. Ị na-ekwu okwu ikwube n'okwu Ọnịcha, ị nwere ike ikwu okwu cha Ọnịcha sị gị na ha ekwe ikwe asị na Ọnịcha bụ ndị Igbo. Ọnịcha bụ ndị Igbo n'ụbọchị ka ha bụrụ ndị Igbo. Ọnịcha bụ ndị Ịchan, ha bụ ndị Ịchan. Edere anya. Ehe, ị na-ajụzi sị kedu ebe anyị si na etu anyị na ha siri bụrụ. Ọ bụrụ ndị si n'obodo agba ohu kpọjere eze Bini, eze Bini gbaa ha amụ, debe ha n'obodo a na-akpọ Igu. Igu kwema ya na-akpọ Igu.